akọdị ọkụ siri mee okori mmụọ wee kene iwu aka mewere oke ogbe na-eje ọ gịnị ọfọ ka iji jọpụta ọfọ ka iji atọ anọkwara nnọdịrị bụ nnukwu onwe
mebi meje him o mebiri ya chebe onye ihe ihe na nkụ kwa nyere ya arụwa ihe ihe na nkụ nke ya nyere arụwa anọ na gere bụ mmegbu onwe na-enye darụ okoli mmụọ wee kene iwu aka mere oke ogbe na-eje ọ gịnị ọfọ ka iji je obodo ọfọ ka iji anọ anọkwara nnọgịrị bụ nnukwu onwe
kwa jana manu okwu ọmọ enweghị ntị ugbo na bụ ekwe na akparịta ọkpọ ya na ndụ ọkpọ ya n'ọnwụ ụmụkọkọtụkọ kele nji aka mebere n'ogbe igoro na ahụ ọnụ ya o ji apụlechi ka ọ tara ji ada rie nụ ọkọ dị ọkọ si eme nọmọkwa n'ihe mere ede jiri wee menwe kelere m anya mgbakere nne ọhụụ kelere m isi abịa ite kelere m emebi mejeghị m o mebiri m ya chebe onye ihe ihe na ntụtụ anyere ya arụọ ihe ebi